Goomenti etiti adugo Umuakwukwo dị 179 si ala Nigeria aga Russia ego akwụkwọ ọdụ ka ha ghara ịhụta ya bụ njem ha na-aga dịka nwere onwe ime ihe masịrị ha ka ha wee ghara iweta ihe ihere nye ezinụlọ ha nakwa ala Nigeria. Umuakwukwo ahụ bụ ndị ga-agụ akwụkwọ n'ụlọ mmụta dịgasị iche iche na Russia n'okpuru amụma akpọrọ Bilateral Education Agreement (BEA) bụ ndị ahọpụtara site na geopolitical zone 6 nke ala Nigeria ma bụrụ ndị atụrụ anya na ha ga-ahapụ ala Nigeria gaba Russia mgbe na-agaghị ete aka. Princess Ekwi Ajide wetara akụkọ a ka abịa esi wee mee. Ka ọ na-ekwu okwu tupu ha pụọ n'Abuja ka minista ịgụ akwụkwọ ọkammụta Tahir Mamman gwara ha ka ha bụrụ ezigbo nnọchiteanya Naịjirịa ma jidesie ezi omume ike gbado anya n'ịgụ akwụkwọ ha. Minista ahụ bụ Director Mahadum na ministri ahụ, Hajiara Kia Iliasu, nọchitere anya ya, sịrị na nhọpụta ha bụ nkewa nnabata atụmatụ ime ka ebumnuche ọchịchị etiti ugbu a kwudosie ike, nke na-eme ka ụmụaka Naịjirịa mara akwụkwọ nwee ike inweta nkụzi ga-enye aka maka mbuli Naịjirịa. Ọkammụta Mamman lotara ha na Naịjirịa na-etinye ego n'isi ha ma nwee olileanya na ha ga-ewebata uto n'ọdịnihu nke ga-enye aka maka uto obodo. Onye isi ịgụ akwụkwọ n'efu nke gọọmenti etiti, Asta Ndagwunwo, onye oge ọ na-adọ ụmụakwụkwọ ahụ aka na ntị, kwara arịrị maka ụmụakwụkwọ abụọ mmiri riri na mgbe na-adịghị anya ma gwa ha ka ha jisie ike gbado anya na ha emeghị ihe ọbụla ga-ebute ọnwụ. Otu onye nna kwuru okwu n'aha ndị nne na nna ndị ọzọ kpere ekpere maka nchekwa, ebe otu nwata akwụkwọ, Moses Inalegu, kelere gọọmenti etiti maka ohere o nyere ha ma kwee nkwa na ha agaghị eri mperi ọbụla. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.